Ndị be anyị ekeneni m unu n'ụbọchị nke taa. Anyị si na ya dịrị ndị Igbo na mma. Dịka o si dị, ihe a bụ Igbo Media ka anyị si wee na-ewetara unu ya bụ nnukwu ozi dị oke mkpa gbasịta maka ana Igbo and Igbo community and ihe debe na Nigeria. Ya bụ ife ka anyị na-ewetara unu na Igbo Media. Dịka isi wee na-esole anyị, ọ bụ na nke a bụ ụbọchị izizi gị ị na-abịa n'ilu akwụkwọ na Igbo Media, kabaru ka i subscribe and turn on your notification ka ị lapụ miss any of our update dịka anyị na-etikwu ya n'ilu akwụkwọ kwa mgbe. Dịka o si dị, o nwere ya wetara n'ụbọchị nke taa gbasịta maka ka ya bụ ife si ada and gbasịta maka ka ya bụ ife si akpọtụ n'ala Igbo. Biko mma achọ ka ige ya bụ ife. Ihe a bụ Biafran Prime Minister MAZI Ekpa. O nwere ife okwu n'ilu akwụkwọ mma achọ ka unu ga-esi ya bụ ife ọ na-adọrọpụrụ anyị ifu nche n'ilu akwụkwọ gbasịta maka ihe ndị a niile okwu. Alright, over to you, sir. That doesn't need a direct reply. Yeah, it needs to. It has to take it back. Our Prime Minister hasn't turned to a beast. It's a word that needs to be counteracted. Thank you. We appreciate your donation. We have to continue. Thank you. Honorable Wunze, over to you, please. Awesome. Mazi Godwin. Yes, thank you so much, our rep, and I appreciate the fact that Odogwenugu Buterokwa. Not only no Buterokwa, Brumia, African Cambo. I can even go to on what we're born. I was only if Godwin, if Okado, where can I see we have to respond regardless. Thank you so much, our brother Odogwenugu. I'm the sum of both 50 ejema with the Okano 50 Now the we're not serving a prime minister, making it 100 ejema in total. For the prime minister visit, 700 ejema. Anything I want to make after that na BIAFRA, but we all have to we have to do it for the interest of our people. Thank you so much. Dalo Mazi Godwin. Dalo. Thank you. Just Emana Odogwenugu Mona Niha Ineku. Just in response to our sister, CEO Odogwenugu withdraw his statement. Thank you, our sister. Mazio Yochuku, please don't respond to that. Continue, don't respond to that, please. Okay, thank you, we are not here for arguing, we're here to respond, so please continue. Thank you, my Minister of Information. I appreciate you. Thank you. Yeah, so okay. Mr. Sorry, Odogwenugu anameji $5. Me kulum million. Okay, so million kancha. Thank you. Muwa chuku ejibum 50 ejem. Urele kuruka mmiri kwa. Dalo. Amazing. Okwa dịkwa mkpa. Ndị Australia makwa mgbe iriri ụkwa last. Marakwa na IJ na-abata anara anya na border tụfuo. Odogwenugu ụkwa ya na-amakwa ya o. Odogwenugu anyị ga-emekwe ka ụkwa na-abata ebe a gaghị otu ahụ. Anyị ga-abịa ebe ị nọ bịa na-erie. I get only once a year. Australia, ngwa abịala o. Kedu ha? Mother Teresa Lebino. Ukwa is in the house. Australians, lekwenu ukwa o. Onye ka anyị na-eche, onye ga-ekwu, onye ga-eweli aka ya.
Hey. Ebe ka ndị Australia nọ? Dekwa. Oh my God. Don't go out on Australia like when you came after 12 now. And they tell woman that the job. Yes. That could be. Wow. Holiday now. Okay, they get you public holiday. Yeah, it's a public holiday. Yeah, I think okay. Mwada Teresa raise aka ya. Ngwa nuko Mwada Teresa. Odogo nuko dalu so mo kwisila anye. Ime la nkita enwe akpile to anye. You cook okwa with the water, which is very, very traditional. Even in my place, it said that ili okwa mango mili the okwa. So in this case, I'm using 50 ejema to eat the okwa and the mili to make it complete. Thank you. Wonderful. Thank you. Thank you, Nem. Yes. Who is next? Okay, Mike want to speak. Osna Mike, yeah, demuted. Mike, please raise your hand if you can hear me. Raise your hand so that you will be unmuted. Thank you. Honorable Sonny, am I projecting the Okwa very well, please? Yeah. Yes. It's well displayed. Thank you so much. Have you captured it? Because I want to start eating. Yesterday. So, Sonny, can I start? Honorable Sonny, can I start eating now, please? Wait, Honorable, won't give the approval when you have to start to eat. Earpost rather than Honorable Minister, now I have to. Go ahead, Nnam. Go ahead. Before that. Can you off my video, please? Can you close my video? Thank you. Yes. I believe back. I got in. Take your mic. Mike, raise your hand. Steve, raise your hand. Where is Mike? Okay, yeah. Yeah, Stephen. Stephen raise his hand. Hello, Stephen. Ndewo. Okay. Only second no. There was Steve. Our Prime Minister Ekene go brave. In our road, in my last time, you were close. I'm late. I just now, so because last time Prime Minister, I was so happy. Yeah, the second time on I joined the meeting and go so. First of all, actually, made your plan. See, regular 7 years, a river more because you only get clear memory. I demand 100 Germany. We're 100 now. Welcome, Prime Minister. No, you're on our tomorrow. They will. Because when you talk with you, well, onion do and one work you get sick of Obibi I got then Finland, Madam Kesia, and when a former I feel like or just Daga no bother by.
Ngwa eme ịkpọ ọnụ m nwunye gị direction. Okay. Yes. Eme ịkpọ m Yeah, nwunye gị direction. Steve, sorry, ego ole ka isi dị eri ụkwa biko enwe nne doga. Ma mmiri ya alaikiri mmiri ụkwa well. Nne m na-eme oshicha ya ṅụọ mmiri iche. Ma mmiri ya ma dị ụkwa 100 oje mma. Welcome onye ndu Prime Minister Simon Ekpa ikenekwana ya n'ọrụ ọ na-arụ 100 oje mma. Okay, daalụ. Yeah, 200. Yeah. Thank you, Nwanna. Thank you. Thank you. You're welcome. Wonderful. Yes. Kenye ọzọ? Okay. Enwere our The mic, I can't see any mic here. On your mic. Oh yeah, Steve. Okugo. Oh, okay. Okay. Steve. Okay. Yeah. Okay. Yeah. So our sister nnukwu ada from America. Hello? Yes, I know. I can hear you. Okay. Yeah, our sister Uche Ifed Oji 50 ejemma obodo bụ na Trump were akwado ihe anyị na-eme. Thank you, our sister Uche Ifed. Ọmaka m elu gị. Ọkwa onye otu nnọkọ ezinụlọ Galuk. Nnọkọ ezinụlọ a dị mkpa o. Ọ dị ezigbo mkpa o. Ọ dịkwa ezigbo mkpa ọ Galuk. Ọ dị ezigbo mkpa. Otu ụmụ ndị mbụ na ndị egede. Absolutely. Thank you. Nnọkọ ezinụlọ a dị ezigbo mkpa. Yes. Otu ndị gboo ndị mbụ na ndị egede. Otu ọ dị. Otu ọ dị. O nwere onye ọzọ? O nwere onye ọzọ? O nwere onye ọzọ? Ifeanyi Okoye, you're in the house. Ifeanyi. Agao. Ndị Australia. Ejike raise his hand. Ejike unmute, please. Go ahead. Hello, can you hear me? Yes, we can. Okay. Ekele m everybody. Kelekwe onye isi anyị bụ Prime Minister Simon Ekpa. Na-ekelekwe ma Sani Akparawa. Nkara ikwugo okwu sinsi mana ụmụazị na-enye nsogbu, so I tried to put them to sleep before I ekwu okwu. So eji m okwu ahụ mfụ na nwanne okwu a gbagoro m ahụ ewe. Aga m eri okwu agha gbanarị m chaa. So eji m 100 eje mma wee na-asụsụ kiri mgbede ụkwa with mmiri ya jikwere 100 eje mma wee na-asa PM no Australia. Thank you. Thank you. Thank you. Imere ọfụma. O nwere onye ọzọ? Onye ọzọ chọrọ iri ụkwa?
Nwere onye ọzọ? Nwere onye ọzọ? Nwere onye ọzọ? Ayo chere ikwu okwu. Ọchọghị m ikwu okwu, enwe m call. Oh, okay. Onwe onye ọzọ? If not, I think it's almost 12:30 here a.m. Nkechi Jevo. Honorable Ejike, you raise your hand again. Is that the same one or? Yeah, I'll move. It has got my hand again. Okay. I'm edging $50. When I say I join our Prime Minister, now you're Adadioramma. Because all Adadioramma Ogogo master profit or I don't know. So edging the $50. When I join our Prime Minister, I say Adadioramma because those goes there. Gabi gidiyor bırakacağım sizi. Adadioramma, remember, aha can never be faulted. So, ihe ọbụla ị na-emere anyị, ihe ọbụla ị mere ọ wụra ka ị na-emere ya. Yeah. Ụmụnne biko na-enwe n'iwe. Eze kwuone asụsụ kwudere ekwudere. Yes. Yes. Exactly. Thank you. Biko thank you. Thank you. God. Thank you. Okay. I want to give a closing remark because him she about the gunner. Change me never. Yeah. Okay. The closing remark from here. On behalf of the Biafra Liaison Australia, I want to say a big thank you, especially to our media team. Your dedication, your commitment is next to none. Already, we are demonstrating what Biafra is going to be like. We are far, but we see what you do. 24 hours, you are there for us. I mean, look how all of you are here with us today. We are grateful. Thank you. Thank you for the good work. Thank you for everything you've done. Our Prime Minister, what can we say? Odogu Obatobie. We are almost there. Onye asi jide nke oji. It means ni ihe oji dị mma. For our honorable members of cabinet from around the world that have left everything to join us, we are grateful. Thank you. Thank you for your time. And for Australia, it's been, for some reason, Australia, maybe because they are too far away, a lot of people tend to still sit on the fence. It's been, we are doing everything we can. The few of us here who have understood what this is all about, we are not relenting.
And we have got this far. We will get to the end line very soon. So we are grateful. Count on us. We will hold this part of the world and make sure that everything Biafra is known and seen in this place. So thank you on behalf of our admin and all our leadership. We want to say thank you for coming. Thank you for joining us. And may the good Lord continue to bless each and every one of us. Ka Chukwu okike abịama gọzie anyị niile na ihe niile anyị na-eme. As we fix our eyes to Finland in less than 2 months, it's going to be great. Thank you. Thank you, everyone. God bless you. Thank you. Thank you, Ogaluk. Sorry, special announcement, please. And by ekenekwa enu mono kunu sinesela na Igbo media bụ ebe anyị si wetara unu ya bụ ozi dị oke mkpa masta maka ya bụ ife Biafran Prime Minister kwuru n'iru akwụkwọ n'ụbọchị uhuruchi nke taa. Eke ife nwere ikwu gbasata maka ya bụ ife ndị a niile okwu gasị dị iche iche dropọrọ anyị ife iche n'iru akwụkwọ na comment section na Igbo media. Ndị be anyị asị na n'Igbo ya adị na ya dị ka echi ada agwụ ọgwụ. Ise. Thank you and God bless you.